onye na-abụ akọrụ egeru atọ ntị n'ala nụrụ ikoro ndanda ebe achọkọtakwanụ mma ekwu abịagba ama ihe riri n'ikpeazụ jerenụ ya nnọọ Igbo mụrụ m Igbo m ji aba na Igbo m ji eme ọnụ bụ akụkọ ndị ahụ bịara ahịa na ụfọdụ akpụkpọ akụkọ dịgasị iche iche bụ ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Tuzdee bụ abalị 14 nke ọnwa asaa afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ mkpọ mmamma n'ụtụtụ taa ndị unu ga-anụ olu ha bụ mụnwa n'onwe m Uchenna Clever Godwin Ọnụha nwa gramma ya zụziri nke ọma baba nkịtị na onwe ya nwoke na-agba mbọ ka ike kwere ya mana nwaada nwoke ọcha Clara anaghị ekpete na ana m agba mbọ Clara na ebe a n'ụtụtụ a nwaanyị ọmazi ga-eme ịbọọlachi a na-emekwa ọ na-agakwa kelee ọha na eze Igbo ndị ọmụ na salachi na-etela na abụọla onye otu unu mere ahụ sikwara unu ike asị m ya gaziere n'ụbọchị taa marụ na Monday o wee bụrụ ya my neighbor wee na-akọrọ m na ọ bụ egbe na ọ na-asọspekt na ọ bụ egbe bịara bịa buru nwa oriem ọkụkọ ahụ mana ebelive ha ụmụ ya egbe na-eburu ya ebelive ha ụmụ ya na ọ na-asọspekt na o nwere egbe na-erugharị recently tamis egbe nọ n'ogbe gị ahụ na gịnị ka a na-akọ na kọmpandụ anyị na ọ na-asọspekt na ikekwe ọ ga-abụ egbe bịara bịa buru nwa oriem ọkụkọ ahụ masị ya no na nwa oriem ọkụkọ ahụ amanyere m ya ọgbụ kedu ka egbe ga-esi bịa n'ọgbụ luzuo ihe m tayịrị buru ya felie Clara nwere ebe onwe ya ebe egbe na-anaghị akpa mkpamkpa egbe na-ebukwa mana taa gịnị ka a na-akọ n'ihi ya aka nọkwa m na-achọ ya bụ ọkụkọ agala m mee entry ka ihe a ga-eme ya will I withdraw it ị gara ga mee entry wia agara m state CID ga mee entry maka nwa shirishiri ọkụkọ ka ha nyere m aka ndị polisi achọghị gị ọsọ they allowed you gị bịa mee ka entry my money don't maka nwa shirishiri ọkụkọ because my eti ga-akwụ gwa gị si I'm not helping you na enye akwụnye ihe asị m gị gaa na polisi gaa mere m entry ihere ọ na-atụkwa gị your shame don dey shame me o ihere gị otu a emewele m iji maka nwa shirishiri ọkụkọ gawa na state CID gị mee ka entry ndị polisi aha gị eji ihe osisi otu achọrọ gị chụghachie gị back to the station uche ego mefuru na what will I do no egbe bịara buru ya you should have told me now ọ dịbeghị official na egbe burula ya ọ ka bụ kepu the news ka dị sketchy na-amara ya esi ọ mara m n'ahụ everywhere dere ede yes mmiri mara gị everywhere dere ede yes ọkwa gị nwa ọ dị ego koodu Igbo mụrụ nze ma ọzọ tupu anyị agbapụ ya ọsọ n'ụtụtụ ame nnọọ ka ị nụrụ ya bụ isiokwu anyị ga-elebake n'anya n'ụtụtụ anyị chọrọ iji oghere a mee ka ị mara na ya bụ ihe omume ahụ anyị ji ewetara ọha na eze kwa ọnwa ọbụla bụ oje zuru obodo nke ọnwa ga-ada n'obodo Ụmụdibịa kọrọ na nke onwe ya bụ nke dị na kansụl ime obodo Owerri West nke steeti Imo ndị Ụmụdibịa kpenụ kpezuonu ọ ga-ahịọtụ n'ụbọchị Satọde na-abịa abịa bụ abalị 25 nke ọnwa Julaị a anyị nọ n'ime ya ebe anyị ga-ana emekwana ya bụ oje zuru obodo bụ kpọmkwem na Comprehensive Secondary School Ụmụdibịa ịbụrụ onye Ụmụdibịa eji m n'aka na ime ebe a Ụmụdibịa Comprehensive Secondary School ka Comprehensive Secondary School Ụmụdibịa you know there ọ wee ebe anyị ga-ana eme gịnị eme ya n'ụbọchị Satọde nke a na-abịa gacha nke ọzọ ya anyị awụcha na Ụmụdibịa oge nreji cheta na onye ọbụla mabutere ya bụ oje zuru obodo aha mabutele 30,000 naira nakwa ọtụtụ ihe nrite ndị ọzọ so ya we go dey post we go dey dengara we go dey post we go dey waka kukere we go dey post we go dey ha we go dey post we go dey jen we go dey ị na-agụkarị off key and I don't like it Diego
ịbụrụ onye ụmụ dibịa chebiri anya ebelebe ga-egbu n'elu ebelebe, mgbadamgba ga-agbakwa n'elu mgbadamgba n'ụbọchị esi ahụ. Ka ọ dị n'ụtụtụ a, ịma asị ọ na-abụ ihe karịa si tụwa kene ya aka. Esomokwu ya dapụtara n'etiti Peter Obi na Umahi aka kwuo na njọ, chi na-efo ya na-eto gịnị afọ. Umahi na Peter Obi ọwekwu akpụ n'ọnụ kemgbe esi gịnị na-ese akụkọ wee na-akọ na Peter Obi pụtara gaa n'otu okporo ụzọ ọwọ mebiri emebi, mewa vidio n'okporo ụzọ a dị mkpa na gọọmenti ha gbapụ ya ọsọ, ha jisi ike rụọ okporo ụzọ a. Umahi ya apụta, gịnị mere ị ga-eji ata n'ishi ma imeji? Ị chere na ị ga-emebi ma imeji mana ị gaghị emebi nwe ya? Mụ nwawo lion ndị Igbo, ị gaghị emebi nwe ma imeji. Ọ sị ya nwawo lion ndị Igbo. Look at you, look at you. Umahi sị ya nwawo lion ndị Igbo. Na gịnị mere Peter Obi ga-eji ekwu ihe dị otu ahụ na ọ na-ama ya anya ihe ya bịa ka ọ kụziere ya? Peter Obi afaya ya back sị ya jee kpọta nna gị okwu ka mụ na ya tụbiri n'aka. Maka na Umahi gwara ya sị ya pụta ka ha abụọ mee debate, ka ha abụọ nwee nrụrịta ụka. Ya gbagwara ya. Peter Obi asị ya gịnị ka ị na-akọ? Gị leche onye dị ka m na-agba Champions League, gị ji m tụnyere gị nwa na-agba Premier League. Ime onye nwụọ, go and call your master ka mụ na ya mee debate. Umahi ya pụta fire ya back. Agaghị m abụ onye na-azọ ọkwa onye isi ala tupu mụ na gị enwee debate. Ọ ihe Umahi gwara ya, ọwụ compulsory na aga m abụrịrị presidential candidate tupu mụ na gị enwewa debate. Na ya pụta na ọwụ AI politician. Ọ ihe akpọrọ Peter Obi na Peter Obi wụ AI politician na ọ na-egwu ndọrọndọrọ ọchịchị AI. Umahi n'ihe mere o ji na-amakasị anya na-amịkasị anya bụ maka na ndị mmadụ tụnyetụrụ ya vootu n'afọ 2023 n'ịhụrụ n'afọ 2027 na ọnụ ka a ga-echi ya n'ala, a ga-asụpụ ya aka otu a ya gbara ọtọ. Look at you. N'obi small mata, n'obi small mata. Amaghị na aghọta ebe anyị na-aga. Anyị wee na-ajụ gị, o nwere ihe dị njọ mmadụ ịbụ opposition? Maka na nghọta nke mụ nwa, ewezuga opposition ọchịchị anaghị aga. Onye ọbụla gara akwụkwọ na-enweghị onye na-ama ya aka n'ihu agaghị eme nke ọma n'ụlọ akwụkwọ. Gịnị bụ opposition? Imejọ ha capitalize ya on it, kọchara gị na-aga, ọ ga-eme gị ka izere ime gịnị? Imejọ. Maka na ịma na ịnyụ mamịrị ha ga-asị na ịnyụrụ osimiri, ịnyụ ahịrị asị na ịnyụrụ nsị. Amami na wọta ọrụ opposition. Any government a na-enweghị opposition na ya, ọ wụọla ọchịchị ozi onye agwala m. Ị nwere ike ịdị na-ahụta Peter Obi Atiku shọwore ha, ịmaghị uru ndị a bara anyị. Maka na ọkwa ịhụna ka esi welie ọnụego eji edebanye aha maka JAMB. Atiku akụwara ya, Peter Obi akụwara ya, reverse ya o, reverse tupu ị na-aghọta ihe na-eme, reverse ya. Mụ na gị kwuo ya, they will not. N'ihi ya ihe na-eme gọọmenti ọbụla chọrọ ime na ihe awụ bata n'ọchịchị, ihe ọ na-eme bụ ibu ụzọ lee ndị opposition, fagbuo ha, stifle ha, kee ha agbụ, tụbe ha n'akụkụ, merewazie ka ọ masịrị ya, maọbụ ya ele ndị House of Assembly kụjie ha ụkwụ na aka. They will not talk o. Ya na-emerezi otu masị ama mme na-aghọta ebe anyị na-aga na-aghọta ya bụ ihe. Peter Obi wee pụta sị ka ọ rụọ ọrụ dịrị ya dịka opposition, pụta hụ ụzọ mebiri emebi, gọọmenti biko menu the needful. Ka nke a mekwara n'okwu okwu ya bụrụ ihe mere Umahi ji wee kporo ajọ ọkpụ ya. Ọ ga-eji ekwu like that. Na o chere na aha ya na-ada ụda n'ala Igbo na ọ maghị na nke ya nwa na-adakarị ya, na ya nwa wụ lion ndị Igbo. Ọ sị ya wụ lion anyị. Ama mme na-aghọta. Anyị wee na-ajụ gị, o nwere ihe dị njọ mmadụ ịbụ opposition? Mmadụ ịkpọ gọọmenti okwu si ya bịa rụọ okporo ụzọ mebiri emebi, o nwere ihe dị njọ dị na ya? Ị bụrụ Peter Obi ị ga-ekweta
ka gị na David Umahi nwee nrụrịta ụka bụ debate. Ya bụrụ na ị mere ọsịsa bulie ekwentị gị zibatara anyị ozi na WhatsApp anyị site n'akara ekwentị abụọ 07074913438 07074913438 maọbụ gị gaa na Facebook anyị gawa na Facebook gị ebe ahụ ga-akiriwe anyị live n'ụtụtụ a. Anyị nọ live na Facebook. Iruo Facebook chọwa Eko FM 100.7 Eko FM 100.7 maọbụ gị dee naanị Eko FM 100.7 jiri capital letter dee naanị Eko FM adịla 100.7. Anyị nwere TV abụọ na Facebook. Nke ọbụla masịrị gị gị mee gịnị gị kiriwe zibatara anyị ozi like kwa ma mee gịnị share ya ka ọ dị lee anyị la akwụkwọ akụkọ Vanguard. Gezie ntị. Ma nweta mmeri ịbụ onyeisiala Naịjirịa. Agụmakwụkwọ ga-abụ n'efu nye nwata akwụkwọ Naịjirịa ọbụla ka Sowore kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ abụ nke kwuru na ndị Abịa ọ bụ m ga-abụ ha gọvanọ ọzọ unu ga-enwe ka o mee ejije Nollywood ma bụrụkwa onye ga-eji ọkọlọtọ otu pati AAC azọ ọkwa gọvanọ steeti Abịa bụ Doris Ogala gbara ndị steeti Abịa ebubo ime nrụrụ aka certificate. Onye bụbu onye minista n'ọchịchị Tinubu bụ Uchenna ji agbala ụlọ ikpe ukwu ala anyị dị n'Abuja n'ikpe ọbụla amaghị ya n'ebubo ICPC boro ya ime nrụrụ aka certificate. Ebe ya bụ ụlọ ikpe nyere iwu ka ejiri ego dị nde naira 20 bụ 20 million naira ji n'aya n'aka ebe bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ abụ nke kwuru na ọchịchị etiti Naịjirịa akwụsịtụla ya bụ amụma ha na-ama iwelikwu ọnụ ego ụmụ akwụkwọ ji edebanye aha maka ule WAEC na ule NECO. Naịjirịa abụghị lab ebe a na-eme nyocha experiment ka Atiku zaghachiri ọchịchị etiti. Nke a bụ mmeri nye ndị Naịjirịa ka Peter Obi kwuru. Ọ ga-amasị m ịgaghachi akpụkpọ nweta nzere digrii ka Osimenji agba bọọlụ kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ abụ nke kwuru na o nweghị onye opposition ga-etinwe ịgba tiributiri n'ọchịchị ya ka Umahi kwuru. Otu nwoke ọwụ na steeti Imo bụ onye bi n'obodo Owelu nke kansụl ime obodo Owerri North nke steeti Imo egbuola nwunye ya kpọrọ ụmụ ha abụọ gbafuo. Ego naira agbadakwuona n'ebe ego dọla dị. Ọ da ha na gbirigide m ka mgbidi Jeriko n'ebe ego dọla dị dịka otu dọla bụzi 1,000 naira narị naira nọ na naira 1420 naira maka otu dọla n'ahịa mgbanwerịta ego parallel market bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ abụ nke kwuru na Makinde agbala otu United Nations si ha gbalịa mee nyocha gbasara ya bụ ntọrọ atọrọla ụmụ akwụkwọ na steeti Ọyọ. Ya bụ onye isi ụlọ akwụkwọ hedimasta atọrọ na steeti Ọyọ emerela onwe ya ka ndị uwe ojii kwuru. Ịma n'ụbọchị ụnyaahụ ka akụkọ bịara bịa kpọpụ na ndị obu egbe wakporo otu onye isi ụlọ akwụkwọ hedimasta n'ugbo ya n'ụbọchị Satọde gara aga ebe ọ nọ na-arụ ọrụ n'ugbo ya tọrọ ya na-edimandị 30 million naira, 30,000 nde naira 30, 30 million naira. Ya bụ akụkọ na-ekokwa achịcha sị na wawo otu steeti Ọyọ nka 30 million. Mana ndị uwe ojii steeti Ọyọ apụtala kwuo na ha zọpụtala nwoke a.
uche nwaanyị ọma oke Makinde agwala United Nations na ha bịa biko nyocha ya bụ ntọpụ atọpụrụ ndị ya egidere kemgbe ndị atọrọla na ha bịa mee ịmalite ndị a na-agwụ ndị mmadụ ike ndị atọhapụrụ ejiche ekwentị n'aka aka onye nke ha ji ekwentị ịma ka ya bụ ihe si emerukwa ugbu a ka nọkwa na-agbagoju ndị Naijiria anya mana Clara ihe ị ga-ejikwa wee ghọta n'eziokwu na ịgwa gị eziokwu ndị ọrụ nchekwa anyị gbalịrị cheta na otu onye agha ji ndụ ya chụọ aja a na-eji ndụ egwu egwu a na-eji arenji egwu egwu like arenji a na-atụfuoro ya ndụ mmadụ onye agha tụfuru ndụ ya a soldier lost his life amami na aghọta ka ọ dị ya bụ Makinde agbala otu United Nations si ha bịa mee nyocha mana presidency ụlọ ọrụ onye isi ala gbala ya shut up na gịnị mere oge ji ekwudoro gaa ọ dị ka Punch bụ ebe ka ihe kapchọrọ ya na ya gba nkịtị ọsịsọ gịnị mere o ji akpọ United Nations na gịnị United Nations ọ mgba mmadụ 100 mụ ọ ga-amasị m ịgaghachi akwụkwọ nweta nzere digrii ka Osimenji agba bọọlụ kwuru ọ dịkwa mma ọ na ọ chọrọ ịma na ịghọtago ụfọdụ ndị ga-ajụsị nwa ọkwa onye Naijiria ọkwa de goolu wee ime ka ego ime ka alala ego onye ji masters degree iji ya rijuo afọ mba iji BSc ijibeghị BSc rijuo afọ gị ga masters what are you mastering mepelu ala de goolu imegele iriju afọ ime ọ bụ ihe ndị Naijiria bara na-aga osime na wao de goolu irijugodi afọ gị nwa na-eriju afọ gị si chọhakwara digrii ọ dị nnọọ ka footballer value trophy more than money ịgbacha rịta ya eburu Champions League otu adọsara gị la palọ si gị lekiriwe ya ghọtafe anyị na-aga mekwa elu m ala de goolu wi mee ka ego mee ka gịnị ego mgbe ị nwere digrii nke ị nwekwara ya na-ahịọ ị nwekwara lee digrii ya nchịkọta ihe niile no money na wow wee bụrụ ya mgbe ahụ okwu ahụ wee da ha edukeshọn bụ skap mana ịgụcha akwụkwọ nweta ego edukeshọn dị mma gị na-ekwuchi edukeshọn dị mma ndị mmadụ si yes edukeshọn dị mma a na-elekwa gị ino ma a na-ekiri ugo a na-ekiri osisi obe kpasara na ya asị yes edukeshọn dị mma mana ịgacha edukeshọn iji ya ego ka ọ dịla anyị la akwụkwọ akụkọ Daily Post gezie ntị ndị Abịa enweghị choice aga m abụrịrị gọvanọ ha ka Doris Ogala bụ onye ga-eji ọkọlọtọ otu pati AAC azọkwa gọvanọ steeti Abịa kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 nnweta mmeri ịbụ onye isi ala Naịjirịa aga m akachapụ ego a na-akpọ maka ndebanye aha ule WAEC na ule NECO ka Sowore kwuru 2027 ntọrọ ha nhọrọ ha Tinubu bịara họrọ ha Shetima dịka osote ya bụ n'ihi mwetu ala Shetima na Igbo o tiri n'ọrụ ka gọvanọ steeti Katsina bụ Diko Rada kwuru egburu mmadụ 8 ma merụọ mmadụ 5 ahụ na mwakpo awakporo otu obodo na steeti Benue ka ndị uwe ojii kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na mmadụ 2 esila n'ụlọ mkpọrọ dị na steeti Adamawa gbafuo 2027 ọ bụghị na soshal midia ka a ga-esi enweta vootu ka nwa Tinubu bụ Sheyi Tinubu gwara ndị na-akwado otu pati APC ya na-agwa all hands must be on deck amami na-aghọta ha gbachiwe mbọ ike ọ wepụta n'ọnụ na-ekwu aga m enye gị 2 million votes aga m enye gị ike gị na ọ sị gị na gị mee gịnị na gị nwee base akwịghọtara ka ị nwee ike pulo ya ịma mistake ọtụtụ ndị Naijiria na-eme chere na ọwa ịbịa na soshal midia na-agba ụja na-abakasị na-awa o nwere ka ndọrọndọrọ ọchịchị Naijiria si wee dị
o nwere ka ndọrọndọrọ ọchịchị Naijiria si wee mee gịnị ịma asị oke anaghị eri ihe onye mụ anya onye kpechi ya ekpetere ya ama m na-aghọta ebe anyị na-aga iche na ọwa gaa na soshal midia gị na-aba ama mme ọzọ dị ka ibe ya wee bụrụ gaa nweta voters card gị esi ahụ a ga-eme ntuliaka elu ahụ gị nọsi ike tụọ vootu gị chebiri ya. Ụfọdụ na-aga agba bọọlụ ịsha ha na-eme ntuliaka elu ụfọdụ ndị na-edebatakwa na na-ekwu na-agba ọnụ enwekwa voters card ka eji si na ya dọwala eji si enweghị o ji eme atọrọ na mechakwa ha ga-enye agaghị agụ ya. Do your own and leave the rest for God. ama mme na-aghọta ebe anyị na-aga ama mme na-aghọta ebe anyị na-aga ma ọtụtụ ndị ka nọkwa na-esi agụgụ na vootu anyị anaghị agụ ya mgbe ụfọdụ ileru okwe anyị ala ya dịkwa ka mana nwanne mekele nke ahụ ruru gị n'aka gịnị na omume o wee bụrụ ya gaa n'ihu nwaanyị ọma ọgala ọ na ha ekwuchi ike na ndị Abia steeti na-achara ya na ọ na-achọ ya na ọ ga-awụ gọvanọ ọ ga-awụ gọvanọ uche ọwụ by force onye na-asị ọ by force gị ma ichere na a na-eme ihe ụmụaka Doris sị ọ ga-achị esi oti chichara ara festino ya nyefee na ọya nwa gịnị ka a na-agwa gị na ndị Abịa chọrọ ya ma achọghị ya nwawo gọvanọ ha ọ wụ otu o si apụta nke a ọ chọghị beg onye ọbụla ọ chọghị ịgwa gị sị lee ihe ngaji imere unu ga-eji atụnyere votu ọsọ wee minọkọ na my turn unu ọ chọrọ ya ma unu achọghị ya na my turn n'ihi ya ndị Abịa ọ nọzi unu n'aka the bọọlụ nọzi na kọtụ unu mmadụ abụọ esila n'ụlọ mkpọrọ dị na steeti Adamawa gbafuo ịhụ n'akụkọ ahụ anyị na-ekwu mgbe ụfọdụ ejide ndị omekome ihe nwe ahụhụ a ga-ata ha gbapụnụ ya ọsọ taịm adịghị ọ bụ ihe mere anyị ji eti mkpu si onye gburu mmadụ na Naịjirịa nwere ike ịla free ndị a gbafuru ugbu a lewe anya ha na Ghana lewe anya ha na Zimbabwe lewe anya ha na Togo lewe anya ha na Senegal ha ga-anọkọta ebe ahụ ọkwa otu ndụ ahụ anyị na-ebi ka ha na-ebi ha ga-ebikọta bichakwa ndụ ha nwụọkwa mgbe ha kwesịrị ịṅụ ịma asị ụbọ na-ajụ oyi ị ga-anọkwa ụbọ ajụ oyi ka ha aga asị gị gbagharawa ọkwa esila n'ụlọ mkpọrọ ugbu a gbafu ndị a gbafuru tupu mmadụ enwe obi gbafuo n'ụlọ mkpọrọ ọ ma na kraịm ọ kọmitere ọ dị huge enwere ike agaghị agbaghara ya ya enwe obi si n'ụlọ mkpọrọ mee gịnị ma mapụ hụ n'ihe mere ji sị ndị ọrụ nchekwa jide ha onwe ntaramahụhụ unu ga-enye ha ihe ozugbo uche ọkwa ịma na onye ha mere ntamimogbo onye alara ọkpọrọ onye ahụ alalanụ n'izu ọrait ọ dị egwu ka ọ dịla anyị la akpụkpọ akụkọ Punch gezie ntị na-ekiri Jude Bellingham ebe ọ na-agba bọọlụ ọ na-echetara m Zinedine Zidane ka John Terry kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akpụkpọ akụkọ Punch na ya bụ otu akpụkpọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na nwunye Soludo agbala ndị Naịjirịa ka ha na-agbalị na-eri nri ga-akwalite ọnọdụ ahụike ha igirigi ịgba bọọlụ abụghị ihe mmadụ ga-eme ruo ebighị ebi aga m agaghachi akwụkwọ ka Osimenji agba bọọlụ kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Peter Obi akatọọla amaliteghara igbu mmadụ na steeti Benue nakwa na steeti Plateau ntọrọ atọrọla ụmụ akwụkwọ na steeti Ọyọ ụlọ ọrụ onyeisiala akụsuola Makinde n'ihi ọkpụkpọ oku akpọrọ ka otu United Nations mee nnyocha gbasara ya bụ ntọrọ atọrọla ụmụ akwụkwọ na ndị nkụzi na steeti Ọyọ. Osia, why will you say that? Gịnị mere ị ga-eji emepe ọnụ akpa okusi ha bịa mee investigation? Ọrawala anyị asị gị kpọwa ndị United Nations. Ihe na-eme anyị si anyị n'aka o si anyị n'aka o si anyị n'aka. Ihe na-eme anyị si anyị n'aka onye atala chụpụta. Asị m ihe na-eme anyị si anyị n'aka o si anyị n'aka o si anyị n'aka. Ihe na-eme anyị si anyị n'aka onye atala chụpụta. Ama m na-aghọta mmanụ adịgboloja ewo mita na-ebughị ibu ewo onye agboro na-anapụ mmadụ ego ewo lechọrọ bribe
iwe politishan anya ukwu iyo ndị ndu arụrụ ala iwe asị m ihe na-eme anyị si anyị n'aka o si anyị n'aka o si anyị n'aka ihe na-eme anyị si anyị n'aka onye atala Chukwu taa Igbo mụrụ nze ma m ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm iji gụọ ohere je ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachie anyị eleba ya anya bụ okwu ahụ Umahi gwara Peter Obi si ya pụta ka ha abụọ nwee dibeti yo na ọ bụghị iwu na ọ ga-abụrịrị onye nwere mmasị ịzọ ọkwa onye isi ala Naịjirịa tupu ya akụziere Peter Obi ihe na Peter Obi nọ n'okporo ụzọ mebiri emebi na-eme vidio na-akpọ oku si gọọmenti bịa rụọ okporo ụzọ ahụ bụ imebiri ya ọchịchị ya ọ bụ imebi aha ya anyị wee na-ajụ gị o nwere ihe dị njọ mmadụ ịbụ opozishọn mmadụ ịkpọ gọọmenti oku si ya bịa rụọ okporo ụzọ mebiri emebi ịbụrụ Peter Obi ị ga-ekwete ka gị na Umahi nwee debate nke a bụ ajụjụ anyị na-eleba anya n'ụtụtụ anyị n'ihi ya bụrụ na ị nwere ọsịsa gawa na Facebook anyị gaa na WhatsApp anyị zibatara anyị ozi anyị lọghachie ya bụ ụdara anyị tanyere eze anyị arazie ya ka ọ dị dadarara nọrọkwa ebe ahụ agagharịkpala agagharị
gị nwaanyị ọma debate Umahi na Peter Obi asị na oge enwe isi ga-anọkwa ebe ahụ live. For like day o. Agara m ịchọ ịnọ ebe ahụ. Okay. Because ọ ga otu aka grama ga na-alọ. Gịnị ka a na-akọ? Panel of judges, ladies and gentlemen. My name is Peter Obi Okwute ndị Igbo. I am standing on the existing protocol. Na-agba nọ n'okporo ụzọ ahụ adịghị mma. Umahi asị, I overheard my co-debater. Na-asị n'okporo ụzọ ahụ adịghị mma. I put it to you n'okporo ụzọ ahụ dị mma. Anyị nwewo ndị Naijiria na-amekasị anya. So my God. Anyị ga-ebuzi ihe emeta, anyị ga-eji na-eze mgbọ. Maka na enwere nke ga-atụ n'otu a. Ụka ga-agba mgbe esi ya. Ọ bụ ya n'isi gị na-eze mgbọ maka ụka grama ga na-agbọchi. Anyị ga-ahụ mbe na-abụ nke bụ oke. Ike agụla Naijiria. Ime elu asị na imere ala. Ime ala asị na imere elu. Enyo ahịrị asị na enyụrụ nsị. Ike agụla nwune. Kode n'ụtụtụ ajụjụ anyị na-ajụ gị wee bụrụ o nwere ihe dị njọ mmadụ ịbụ opposition, mmadụ ịkpọ gọọmenti oku si ya bịa ruo okporo ụzọ mebiri emebi maka na ka ọ dị Umahi apụtala na-ekwu na Peter Obi ịkpọ ya oku si ya bịa mezie ụzọ mebiri emebi na ọ bụ imebi aha ya na ọ na-asị Peter Obi apụta ka ha abụọ mee debate. Peter Obi apụta zaghachie ya na ọwụ ya na ya ga-eme debate, ya ga-akpọta nna ya ukwu. Onye wo nna ya ukwu amaghị m na ya kpọta nna ya ukwu ka ha abụọ mee debate na ya ma na onwe ya na-azọ ọkwa onyeisiala. Umahi ya apụta zaghachie ya, ọ bụghị iwu na aga m abụrịrị onye nwere mmasị ịzọ ọkwa onyeisiala tupu m apụta mụ na ga emewa debate. Gịnị ka ị chere na iwu ordinary vote ị nwetara na 2023 gị na-amịkasị anya? Don't worry, na 2027 a ga-afa gị mmiri, ị ga-ahụ mmụọ. Na ya chefukwala na ihe ọ na-egbu AI politics na ọmachi ihe ndị a nọ AI politics ka ọ na-egbu politics social media. Ike gwara ama mee na agwata anyị wee na-ajụ gị sị ịbụrụ Peter Obi ga-ekweta ka gị na David Umahi nwee nrụrịta ụka. Ya bụrụ na ị nwere mmasị ịkpọbata tinye ọnụ n'okwu, ị ga-agbalị ebuli ekwentị gị kpọwa akara ekwentị ndị a bụ 0911-20,022 0911-20,022 ma ọbụkwanụ 0707-454-1014 0707-454-1014 ma ọ bụ gị gaa na WhatsApp anyị nakwa na Facebook anyị zibatara anyị ozi nke ọbụla ị ga-eme gị gbalị agba okwu gị nkenke. Ịbọọla chi Godwell Uchenna ndewo Gwara ka Godwell ekelele gị. Clara nwoke ọcha o adị egwu Uche na Clara biko na nkenke ọkụkọ ị na-achị egbe burile na ọnwụọla ọ na-achị ka o jekwara dị ebe akwụkwọ na gị na-eme entrị na ọhịa ebere ọkụkọ jebe na polisi ime entrị. Uche nke ya na-eribu sirọs, ị na-arịbu sirọs ihe ọkụkọ ahụ. O nweghị mgbe m gwara gị na ọ dịla ọfishalụ na anya kọnfam ụna na egbe burula ọkụkọ ahụ. Kepu the news ka dị sketchy. Ngwanụ no problem ka anyị kọọ n'ubi onye ya bịara onye gị na ya na-ekwu ma Uche ịma ihe na-adịdị jụrụ ịma ka iweta opposition na ihe ọbụla a na-eme na kọntrị ịma na onwe meaning ama mewụtara so o kwesịrị inwe onye a ihe Peter Obi fọrọ na gefụ a na-ameme vidio na ihe ara ịhụ mma ọ bụghị kraịm. Ihe anyị na-utebo ịghọtala ọchịchị onye kwuo uche obi ọ ugbo chere ịghọtala. So onye a ihe Peter Obi kwuru anyị kọrọ na ihe Peter Obi kwuru so enweghị ihe nwe ihe ọjọọ na ihe o kwuru so a sọpọtụrụ m ihe o kwuru. Ya gaziele ya ndewo ya gaziere gị nọ. Ike agwụla ka ọ dịkwa ka anyị gaa n'ihu ịzụ ọkpụkpọ oku n'ụtụtụ a nke a kọchapụla ị ga-agbalị kpọghachie ka ị wee nwee ike tinye ọnụ n'okwu. Ịbọọla chi Uchenna Godwin ụtụtụ ọma. Clara ịbọọla chi nwoke ọma. Ọ dadị Joe na Uchenna Godwin ebidoro zawa problem makwa Imo steeti o ibido za Godwin udo dịrị gị. Godwin wa aha m kpọha ya ọzọ ka m sọbụọra gị data. Aga m esendịrị gị Umahi this morning. Lee ka gwa gị ị hụrụ Peter Obi bụ ya wụ the lion of Africa n'ala Igbo. Umahi si ya ma wụ lion. Umahi wụ chicken of Africa n'ala Igbo. Ya mechọghị ya. Ị hụla
Umahi chọọ ya ga pikiri presidential form ga-eze ka ịba Peter Obi kwuo okwu ọ bụrụ ordinary minister ga-enwe onye pụtara before pụtakwa ọzọ gị na ya na-ekwu okwu a ga-akpọta ọga ya paymaster ya na-eme ka afọ ya ju infrastructural ma politician dị ka ya so ihe ahụ ha na-agbara egbe ọnụ Peter Obi and Tinubu ga-amachi Umahi ahụ machi Peter Obi n'odere gị ndewo ya gaziere gị nke a bụ chere obi gị dadije na Facebook anyị ozi akala nkọ na nke a si n'aka ak kena ya ọkwa ya ọ si eko everywhere ebe niile ị gara eko ebe niile ị gara eko ọ bụ iji wee gwa gị na anyị anaghị agba mmọnwụ a na-akwa aka gaa n'ihu nwaanyị ọma n'ozi nke si n'aka Elijah Ikechukwu Okorie ọ sị gbasara ya bụ David Umahi ọ sị na ha na-elere ka gọọmenti APC ga-esi anụ maka ya na-aghọta maka na okwu ọ na-ekwu na ọwa ikwu kwuru na-aga na ọ lọta ụlọ ịghọtala ọwa ịbịa na-agba ọnụ ọ dị egwu anyị ahụ na nke gị n'ụtụtụ a Comrade Joseph onye dịkachi anya mele ọsọ ụtụtụ ọma Uche na Clara na David Umahi na ọ na-achọ ikpuchi adịghị eti igba ya n'ọrụ na iwuru Peter Obi ị gaghị apụta ka gị na Umahi dibetie n'eziokwu ji afọkarị ụfụ ọ dị egwu ị bọọla chi ụtụtụ ọma Uche na Clara na Bolachi. Bolachi. Ambo Honorable Destiny, case of for Igbo Council Imobile West na-akpo. Ndewo. Okay. Olu nwere itiga n'okwu Peter Obi and Umahi ya o. Ị ka nọ ya? Anọ m ya, Umahi ya jezuru ike na Peter Obi mere right. Ndewo. Bolachi. Dike dị ọra mma ka ime adị m mma nwoke ọma enyi ọha atalogo Bolachi Bolachi nwoke ọma onye mere ya na-ekwu maazị Zodi Ekechukwu ndewo dịka okwu ikwuru ọ wụghị ihe ọjọọ Peter Obi gwa Umahi ebe ọ gaghịrị ọ bụghịkwana ihe ọjọọ gọọmenti ọbụla inwe opposition maka opposition dịka ndị na-ekwuchite ọnụ ndị a na-achị achị otu a onwe onye ọbụla ga-elele onwe exam na-aga pas ndị gọọmenti nọ n'ọrụ ga na-ahụta ihe ọbụla emere dịka ihe dị mma karịsịa ebe e nwere one political party adịghị onye ga-ekwute na ka ime ya jụrụ njọ ọnwa opposition ga-agwa ndị mmadụ si na ebe nụrụ ebe ihe unu mege ọ dabaghị adaba so ana m ayọ ndị na-achị achị ọbụlagodi Peter Obi ya win ekwe prezidenti ọ na-azọ na ọ ga-enwekwa opposition so mgbe ọbụla opposition gwara gị ihe gị mịa ya mmeri mara m ihe ha o kwuru ọwụ ihe dị mma ọwụ ihe niile ka a ga-ejicha na-eme politiks ma ọ were ka a nọchitegere gị oke ọrụ bikọs onye ọbụla na-enwe onye na-eduzi ya ọ na-ara ahụ ya emebie ihe ana m asị ndị gọọmenti mgbe ọbụla opposition gwara ihe ha mara akacha ya na-agwa awụ filins ndị mmadụ laki nke nna ikwu Atiku Abubakar kwuru echiri ụkwụ ọ na-apụtara maka okwu wayek ya amakwa ha okwe n'iru ozugbo ugwu ihu betacha onwere otu esi akwarị gị ụtara so ọwụ ihe opposition na-eji arụ ya gaziere nna ndewo ya gaziere gị Godi Ekechukwu ike gwara gaa n'ihu nwaanyị ọma na Facebook anyị n'ozi nke si n'aka Jesi Chudi Ima ọ si ụtụtụ ọma magburu onwe ya ọ sị na ya wụ Chidimma Emmanuel si isi ekenesi ide atọ zibata ozi ya n'ụtụtụ ọma ndewo o wee bụrụ ya ka ọ dị anyị ahụ n'ozi gị na Facebook anyị Comrade Ompadek Chidozie Nwosu isi ụmụọkanne bụ the most peaceful community enwere na steeti ime ọsọ ụtụtụ ọma Uche na Clara na Peter Obi na Dave Umahi o nweghị mgbe a ga-abịa compare iwara ha abụọ na Umahi bụ onye iro ndị Igbo ha allegedly na ị ga-emekwanụ Peter Obi advice si ya kwụsị ịdị na-asa Umahi okwu gaa n'ihu nwaanyị ọma n'ozi nke si n'aka ego ndị China si Mbise Republic zibata ozi ya n'ụtụtụ a ọsọ ụtụtụ ọma di na nwunye nke oge anyị a ọsọ na-amakakwa n'ụtụtụ a ndewo o wee bụrụ ya ka anyị gaghachie Bolachi ọ bụ nwa dịrị mma nwa dịrị azụzụ nke ọma Clara nwaanyị ọma ọ ga-adịrị ndụ na mma ọ nwaanyị nọ na di eshimagụ na-akpọ elekpa nnọrị anyị dị mma oke nna m ihe m chọrọ ikwu gbasara okwu anyị ma achọkata ahụ onye mara mma
asejekumre saa ha mara Peter Obi mma ha asejekumre gịnị kwa njikọ na ha mana ụka Peter Obi na-akụghị ilu ọ ga-emechatawa ha ụtọ onwe ya ejikọ ya na ọmaghị Peter Obi gaa n'ihu klọkit enweghị ọbụla nwaanyị nọ na di na-ekwu klọkit ọ dị egwu igirigi ị bọọla chi ye ị bọọla chi Uchenna Umahi ọ dị egwu Clara David bọọla chi ọnwa mbiri gaa n'ihu Uchenna Clara ọkwe mana ọwụ mmiri niile zoro ka na-echepụta n'ihe ịma asụ ya sị na nwa mbe diji afọ ya sị nne ya họpụta ka ha nwa Umahi na-asị Peter Obi ka ha na-abịa ka ha megidebe ole hapụgodi na ọ bịabịa nweta opportunity enyezi ahịa eleji ebe Umahi ruru na Peter Obi to compare abịa nọ n'ala Igbo anyị a sị n'okwume ahụhụ before Umahi achụkwome Peter Obi ọ ga-erucha 1,000 gas mines esidebe aga ebu na anyị ego ke enwere na-akpọ money miss road ke position miss road ahapụ ndị a ga-enye position na-ga-ewe enye ndị na-amaghị dị value because of ọ na-enweta ihe ratụratụ n'aka onyeisiala Umahi emekwe n'oke mba ị na-atụ achị ihe na-ejikwa amakwana onye ọwụ onye ka ewu gị nwe eziokwu gị ikwu Umahi gara ya hụ ihe ndị ụdị ọcha ihe na-ekwuda ụdị oji mgbe Peter Obi leta sama eme ọhịa ekwu ọwụ nshọt ileta onwe ya dan Peter Obi legbọ ya anya ndewo gaa n'ihu nwaanyị ọma na Facebook anyị n'aka Emmanuel Mmadu Abuchi ọsụche na my baby ụtụtụ ọma nụ ndewo na nke a si n'aka Christiana Osoha ọ si n'osi ohi na-ezibata ozi ya n'ụtụtụ ọsụ ụtụtụ ọmụche na Clara ọ si biko na Umahi na ọ hapụ Peter Obi aka ọ si Chineke gọzie anyị abụọ ndewo na nke a si n'aka Rita Adaọgụ ọsụ ụtụtụ ọma ndewo na nke a si n'aka Nwankwọ Friday ọ sụche na Clara na anyị good morning no ndewo ọ si biko Umahi na ya ka modern ndewo na nke a si n'aka ka akwapụta na nke a si n'aka Alabatus Collins ọ sị onye nkwa na Umahi ịbịa nnọọ si na ya wuola ya n'ọbụ ndị mpaghara ala Igbo nsogbu dịkwa na nke a si n'aka chokwe ha emepe wee bụrụ ya ka anyị lọghachie n'ezi ọkpụkpọ oku ị bọọla chi Umahi Uchenna ọ dị egwu onye gụrụ Umahi ọ dị egwu ọwụkwa aha m kpachara anya ịbọọla chi nwoke ọma ya aha m ewo Kachisin ekwu ha agwụ onye abụ n'ime kansụl Owerri West ya bezon he ekwuga opozishọn remma na gọọmenti o ji enye aka ịdirect ndị chịga ịwala yes n'agbanyeghị onye ọbụla akwuga ka eweji okwu is that Umahi gbaliga na position enyere ya in fact Minister of Works enyere ya is one of the best anyị nwere iwu ala Igbo na gọọmenti Tinubu. When Umahi was governor of Ebonyi State, Umahi was arguably one of the best in infrastructure. And the Neze Warawa, Umahi Bariga, just like Wike, Hafutagwa that I don't like Wike in Ahomega and River State, yes, but therefore, Enron, Wike is working in FCC. So, Ade Hashia sentiment. So, Yaroma, Onwerebe Peter Obi pointed out to say, Omejiga. Onidi who is that challenge me, Yala Nyala. Ma beside onwe ya mechiga ahụ n'ebe ọ mmiri hụ that onwe ha ebe ọzọ o mechiga ahụ so ya bụ nwere ebe pointed out ọwụ ha ga-ebịa challenge ma ọpụta nna gbukwu ka emena Umahi should look at it ya ma o kwuo eziokwu ya gbalịa mezie ya ọma but as for Umahi is trying to build infrastructure. My name is Kachisin Ekwa from us. ndewo ya gaziere gị Kachisin ya bụ chere obi gị adala ụda n'ụtụtụ a ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ nwere onye anyị ga-akpọkene n'ekwentị n'ụtụtụ a gọrọ ya ọfọ ụbọchị ncheta ọmụmụ ya n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị
piom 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 wee bụrụ ya obewele oberiwele ọ dawala piom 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 o buole ya alo alo ụtụtụ ọma ahụ ihe a ọ bụ Suji Chinonyere m Priska? Yes. Osuji Chinonyere m Priska, ị na-ekwu okwu ugbu a n'ụlọ mgbasa ozi Echo FM 100.7. Okay, sir. Yeah. Happy birthday. Happy birthday. Thank you. Happy birthday. Happy birthday Priska. Ime onye kpọrọ anyị na onye gbabatara n'ụlọ mgbasa ozi anyị si anyị kpọọ gị n'ekwentị wish ike na-ege happy birthday. Guess ike o mee na ọnwụ nke na-egbu m ụmụ nwaanyị ndị a na osule kedu onye ị chere nwere ike imenwe ihe a? I don't know. You don't know. Ya we nwe ya onye hụrụ gị n'anya ịma nwere ike ịga extra mile like this. Okay. Guess ekene na. I don't know. Okay. Awatara ebe laga. Mana ka ọ dị ịma builder Henry Nzubechi. Yes, sir. Ịma ya? Yes, sir. Ya bụ builder Henry Nzubechi anyị batara n'ụlọ mgbasa ozi redio anyị si anyị biko na anyị gbalịa hụ nnọọ na anyị kpọrọ gị n'ekwentị wish ike na-ege happy birthday na ịtọgbugo ya. Ihe o dere ebe a ka nkụ ọ sị I fell in love with you not because of what my eyes could see but because of the way my heart felt when I was with you. It wasn't about looks or anything on the surface. It was something deeper. Na ya mana onwe ya enwe dị ike ime ya explain. Ihe ọ kọkwara ebe a ka nkụ agụwa ya chi ga-ejikwa chi ga-abọ chereke na Priska before gị tiwe clock it. I'll say happy birthday to you, more grace and the more years ahead to celebrate with good health and the success. Ye tinye love you. Oh my God. Ka ọ dị kedu ihe ị nwere ịgwa builder Henry Nzubechi n'ụtụtụ a? I pray for God's establishment in his life.